Today's Igbo lesson, we're going to be learning few things. Ihunanya. Ihunanya is love. Ihunanya, love. So when you say, I love you, ahurum gị n'anya. I love you, ahurum gị n'anya. I love you so much. Ahurum gị n'anya ọfụma ọfụma. Some people say ọfụma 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 ọfụma. It's okay, okay? Ahurum gị n'anya ọfụma ọfụma. That's I love you so much. This one is important because it goes line in line. I hate you. I hate you. Ihe gị amasịrị m. Ihe gị amasịrị m. Or you can say ahụrụ m gị n'anya. That's it, turn it around. Ahụrụ m gị n'anya. Ahụrụ m gị n'anya. I love you. I don't love you. Ahụrụ m gị n'anya. Ahụrụ m gị n'anya. I love you and I don't love you. Hope this one is important. So when they break your heart, dash them. Ahụrụ m gị n'anya. When they are showing you some love, give them. Ahụrụ m gị n'anya. They understand. Bye.